Mali anya elu ote ka agụ ya chọrọ ilo m. Olu si n'eluigwe bịa, ya tie mụnwa tie hei, ya dị ka mgbe Lazarọs nọ n'ime ọzara na-eti mkpu Eloi, Eloi, Eloi elama na si ọwụ mmiri ka ị ga-ata, you no go tam now. No, ya bịa hụ ọdọ mụ na ego m kụbụ m nwere ike mmụọ wele aka m elu ote dịka nwa Chukwu. Ya tie hụ ọdọ m tie Eloi, Eloi, Eloi ịnaba samata ma ọ ihe m tiri. Moto o siri gbata m n'obi si sex doll m aka ntị. Eziokwu, anụ m azụ ya. Isi sex doll. Asị m sex doll. Sex doll. Maka ọ dị ihe m chọrọ ikwu, asị m sa m so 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 ee so no. Asị m ya sị m bịa. Ọwụ gịnị? Ọwụnụ. Bịa Imo. Ana nwere ike ịma ama aka ntị kwana.